Igbo Igbo, Igbo chiri nze chi ọzọ, Igbo ndị ọma ije ọnụ, anyị azọchiela n'oge akụkọ ụwa nke taa bụ nke sitere na Enyimba TV nke dị n'ala Aba steeti Abia na-abịarunu. Taa bụ Tọzdee, abalị 29 n'ọnwa Ọgọst afọ 2024 ma bụrụ ahịa Nkwọ. Na mbụ gerenụ isiokwu ndị ahụ gbara ọkpụrụkpụ. Gọvanọ Oti agbapela ọrụ okporo ụzọ si Ọhafịa gawa Arụchukwu dịka omeiwu Ọji Ụzọ Kalụ na-ekwenyeghị n'oge ọrụ ahụ ga-ewe. Ndị ahịa akara ekwentị nwere site ugbu a ruo abalị 14 nke ọnwa Septemba mbirimbi iji jikọta akara ekwentị nakwa akara NIN. Onyeisiala Tinubu ga-echere ụkpụrụ ahụ nke bụ ahụ ihe ọjọọ aga na-ekpuchighị ọnụ ọbụla n'ihu nnukwu ụlọ nzukọ omeiwu nke ala anyị Naịjirịa. Ndị ọma, anyị na-anabata unu n'oge akụkọ ụwa nke taa. Ọka akụkọ bụ m Ogechi Nwachukwu Ụzọma. Ugbu a ka anyị zọpụ ụkwụ n'ịga n'iru n'akụkọ. Gọvanọ steeti Abia Dọkịta Alex Oti agbapela nrụzigharị ụzọ nke okporo ụzọ si Ọhafịa gawa Arụchukwu bụkwa n'okporo ụzọ nke jikọtara ọtụtụ ime obodo ndị dị na mpaghara ahụ. Mmemme ahụ nke ọtụtụ ndị bịara nke ọma hirodo na ngwụcha ụzọ Ọhafịa. Onye gọvanọ abụ onye kwupụtara n'ọrụ ngo ndị ọrụ ngo ahụ adọbiela ụdọ n'okporo ụzọ nke ọchịchị Dọkịta Michael Ọkpala malitere n'oge ọchịchị nke ya n'ọtụtụ afọ gara aga. Ọ gbakwunyere na steeti Abia natara nkwado site n'aka ọchịchị etiti tupu ya amalite ọrụ ụzọ ahụ. Ọ gara n'ihu na-eme ka amata na a na-atụ anya na a ga-eji ọnwa 18 were rụchapụ ya bụ ụzọ. Otu ọ dị, onye omeiwu na-anọchite anya Abia North n'ụlọ omeiwu Senate Ọji Ụzọ Kalụ akagbuola nkwupụta ahụ nke sitere n'aka gọvanọ Oti n'ọchịchị etiti emeziela ụzọ Arụchukwu nke gawara Ọhafịa rukwa Ụmụchi Akụma nke dị n'ọchịchị kansụl Arụchukwu, ebe ọ fọziri naanị ihe dịka kilomita 14 na ụma 5 ka arụchapụ ya. Nkwupụta bụ nke sitere n'aka ụlọ ọrụ mgbasa ozi onye omeiwu a nke George Maduka bịanyere aka na ya mere ka o doo anya na Dr. Ikeokwu nke PTF na onye enyemaka ya Maazị Ọcha Akinovu bụ ndị hụrụ maka ịrụ ụzọ a n'oge ha nọ n'ọrụ na ngalaba ụlọ ọrụ nke Petroleum Trust Fund, na ọ bụghị Dr. Michael Ọkpara bụ onye rụrụ ụzọ ahụ dịka gọvanọ Oti siri kwuo n'oge mmemme nke mgbapụ ụzọ a. Omeiwu Kalụ kwuru na akwadoro ego ejiri rụọ ụzọ a n'oge ọchịchị nke pụrụ apụ bụ n'oge ọchịchị onye isi ala Muhammadu Buhari mgbe ọ nọ n'oche ọchịchị site na mgbalị nke ya nakwa nke mgbalị Honorable Uko Nkole onye bụbụrụ onye nọchitere anya Arụchukwu Ọhafịa n'oge ọchịchị etiti na mgbe gara aga. O kwuru na ọ bụ ihe dị mkpa na a ga-eme ka o doo anya ọfụma maka okwu gbasara ego eji arụ ụzọ iji gbochie mgbagwoju anya n'aka gọọmenti etiti nakwa n'etiti ụlọ omeiwu Senate ma ọ bụrụ na elebawa anya ka esiri mmefu ego. N'ịga n'iru n'akụkọ, ka ọ dị egwu adịla n'otu onye anwụọla n'Ụmụahịa isi obodo steeti Abia dịka otu ụgbọala trela anya hara aka ma wakpuo n'ime igwe mmadụ kpọsachara ngwaahịa n'akụkụ okporo ụzọ. Ihe mberede a bụ nke mere na njikọ ụzọ ahịa Eke na mpaghara ụzọ Ikorekpene ma mebisie ọtụtụ ngwongwo. N'agbanyeghị mgbalị onye kwụ ụgbọala trela ahụ bụ onye bụ osisi achara igbochi ịkụrụ ndị mmadụ, mana ụgbọala trela ahụ gara n'iru kwụrụ otu onye ụgbọala keke ma dọkpụrụ onye nwe ya n'okpuru. Otu nwa okorobịa nọkwa n'elu ọgbatumtum bụkwa onye ụgbọala trela ahụ gara n'iru kwụrụ ma dọkpuo ya n'okpuru trela ahụ bụ nke butere ya oke mmerụ ahụ. Igwe mmadụ bụ ndị hụrụ n'otu onye kwụ ụgbọala trela ahụ siri gbalịa maka igbochikwu imebikwa ihe, chekwara ya ka a hapụ ịkụ ya ihe site n'aka ndị mmadụ iwe ji ma duga ya n'aka ụlọ ọrụ ndị uwe ojii nke dị na Ehimmiri.
dịka anyị ka na-aga n'iru n'akụkọ, onye isi ala Bola Tinubu ka ọ dị ugbu a adịla njikere iche ụkpụrụ ahụ ihe ọjọọ ekwuo n'ihu nnukwu ụlọ nzukọ omeiwu nke ala anyị Naịjirịa, dịka ọchịchị ya na-agbasi mbọ ike ibuso nrụrụ aka agha nakwa igwucha ndụmego n'obodo anyị. Onye minista na-ahụ maka ego na nhazi ukwu nke akụnụba ala anyị bụ Wale bụ onye kwupụtara nke a n'ọgbakọ nkụzi ihe mmepe anya gbasara ụkpụrụ ahụ bụkwanụ nke bụ ahụ ihe ọjọọ ekwuo bụ nke mere na Abuja. Dịka Edun siri kwuo, ọchịchị Tinubu kwenyesiri ike n'ịgba ụmụafọ Naịjirịa bụkwa n'ezi ihe n'obi banyere ala anyị isonye n'ọgụ nke a na-alụ megide nrụrụ aka site n'iweta mkpesa gbasara nrụrụ aka ego ọbụla n'ebe o kwesịrị. Ego ndị esirila n'ụkpụrụ a weghachite n'agbata afọ 2013 nakwa nke 2023 ruru ijeri naira 83. N'ịga n'iru, ọgbakọ nke dịrị n'etiti ọchịchị etiti nakwa otu jikọtara ndị nkụzi ụlọ akwụkwọ mahadum bụ otu ASUU na mkpirisi asụ bekee bụ nke bịara n'isinyedebe n'ogo nke metara mkpụrụ. Onye minista na-ahụ maka agụmakwụkwọ bụ Ọkammụta Tahir Mamman kwuru na ndị otu ASUU ga-eme ka ozi ruo ndị otu ha aka gbasara mkpebi nke nwere n'oge ọgbakọ a nakwa nzaghachi ha ga-enye n'oge nlaghachite ọgbakọ ọzọ bụ nke etinyere ụbọchị ọ ga-abụ. Na mgbakwunye, na gọọmenti ka na-atụ anya na a ga-ebido ịrụ ọrụ na nkwekọrịta ndị ahụ enwere n'izuụka abụọ. Onye isi oche otu ASUU bụ Ọkammụta Osodeke bụ onye na-ekwupụtaghị mkparịta ụka nakwa nkwekọrịta nke nwere n'etiti ha na ọchịchị etiti, mana ọ kọwapụtara na ọgbakọ ahụ bụ nke metara ezigbo mkpụrụ. Ọgbakọ a bụ nke ga-adị ọzọ n'abalị 6 ọnwa Septemba maka inyoba anya gbasara ogo mmezu mkpebi ndị ahụ enwere. Otu jikọtara ndị ọrụ n'ala anyị Naịjirịa bụ otu NLC ka ọ dị enyela ndị otu ya ntụziaka ka ha bido njegharị ekpere nke udo n'abalị 29 n'ọnwa Ọgọst. Onye odeakwụkwọ ozuru ọnụ nke otu NLC bụ Emmanuel Ugbaja mapụtara ọkwa n'ozi leta nke degara ndị otu niile nke otu NLC nakwa na kansụl otu NLC dị na steeti dị iche iche na Abuja. Ozi leta bụ nke sochiri oku ndị ọrụ uwe ojii kpọrọ onye isi otu NLC bụ Joe Ajaero ka ọ zọchie n'ihu ha maka ịgba ya ajụjụ ọnụ n'ebubo ndị eboro ya maka iyi ọha egwu, ịkpa nkata mpụ na omekome, iji igwe kọmputa emerụrụ aka nakwa ịgba ọchịchị mgba okpuru. Ntụziaka gbara ndị otu NLC ume ka ha zọchie n'isi ụlọ ọrụ ndị uwe ojii rukwa mgbe nkwukọrịta nke ga-adị n'etiti onye isi ha na ndị ọrụ uwe ojii bịara n'isi njedebe. Ụlọọrụ na-ahụ maka nzirịta ozi n'ala anyị bụ ụlọọrụ NCC na mkpirisi asụ bekee amapụtala ọkwa n'abalị 14 nke ọnwa Ọgọst afọ 2024 ga-abụ ụbọchị ikpeazụ a ga-ejikọ akara ekwentị nakwa nke NIN. Ọnụ na-ekwuru ụlọọrụ NCC bụ Ruben Mwaka kpughere nke a n'ozi nke eji na-enye ndị ọrụ niile na-ahụ maka oku ikuku ekwentị ntụziaka ịpịachi nnyocha nakwa njikọ nke akara ekwentị na akara niile n'abalị 14 nke ọnwa Septemba afọ 2024. Mwaka kwupụtara na ejikọla ihe karịrị 100 nde akara ekwentị na 53,000 ya na akara NIN bụ nke na-egosi nrubeisi gbapụtara ihe na-anọchi pasentị 96 karịa pasentị 59.7 nke nweburu n'ọnwa Jenụwarị afọ 2024. Ozi ahụ gara n'ihu kpughe n'ụlọọrụ Kọmishọn NCC na mgbakọta aka ha na ụlọọrụ nnukwu onye ndụmọdụ nchekwa Naịjirịa nakwa ụlọọrụ ndebanye aha njirimara NIMC ịhọpụtarịrị ọnọdụ na-amapụ ume nke ndị mmadụ inwe ọtụtụ akara ekwentị n'aha ha, ụfọdụ ndị nke ha ruchara 100,000 malite n'abalị 15 ọnwa Septemba afọ 2024.
n'ịga n'iru n'akụkọ ndị uwe ojii mba ụwa bụ ndị na-ahụ maka mpụ n'omekome Interpol anwụchiela ihe karịrị narị mmadụ atọ nwere njikọ ha na otu nzuzo a na-atụ egwu na mpaghara ọdịda anyanwụ Afrịka maka ihe ọjọọ ndị ha na-eme bụkwa n'otu akpọrọ Black Arts n'asụ Bekee nakwa ndị otu ndị ọzọ bụ ndị na-eyi ndụ egwu dịka ozi siri mee ka amata na ndị uwe ojii Interpol a tinyere n'akara nwaodide ha mere ka amata na ndị otu nzuzo Black Arts bụ otu nzuzo omekome bụ ndị nwere alaka n'ebe dịgasị iche iche nke aka ha dị n'ịtụ mgbere ahịa mmadụ, ịgba akwụna nakwa igbu mmadụ na gburugburu mba ụwa ka o si na-adịkwa igwụcha ndụ n'igwe kọmputa bụ akụkụ omekome kacha enye ha ego dịka ozi ahụ siri kwuo, nke otu ahụ zipụrụ ihe omume ha dugara ha n'ịnwụchi ọtụtụ ndị mmadụ. Ha mere ka amata na anwụchiri ọtụtụ ngwongwo ọnụego ya ruru nde $3 nakwa ịkụkasị ọtụtụ otu omekome na ụwa niile gba gburugburu. Usoro ihe omume ahụ akpọrọ Operation Jackal nke atọ nke a malitere n'abalị 10 nke ọnwa Eprel rukwa abalị 3 nke ọnwa Julaị n'ihe ruru mba 21 na kọntinent 5 nke mba ụwa, ebe mekwara ka amata na elegidere anya na nrụrụ aka n'igwe kọmputa nakwa otu ndị dị na mpaghara ọdịda anyanwụ Afrịka aha ha dị na ya. Ahụkwara ihe karịrị narị nde a na-enyo enyo ka achọpụtara ebe akụchiela ihe karịrị akara ọba ego dị 700 ugbu a. Ndị uwe ojii n'isi obodo ala anyị Naịjirịa Abuja apụgharịala ndị otu alakụba bụ ndị akpọrọ Shiite n'aha mkpirisi bụkwa ndị dị ọnụọgụgụ 94 n'oge nnọkọ ha megide ọgbaghara nakwa mpụ. Onye kọmishọna ndị ọrụ uwe ojii n'isi obodo ala anyị bụ Bennett Igwe bụ onye kpughere na ndị otu Shiite a nwụchiri bụ ndị a na-eme nnyocha ebe a ga-akpọpụ ha ụlọikpe oge na-adịghị anya. Ndị a na-enyo enyo bụ ndị gụnyere ụmụntakịrị nwoke, ụmụ nwanyị nakwa ụmụ ọhụrụ na-anwụchiri n'oge enwere nnukwu esemokwu bụ nke dapụtara n'etiti ndị ọrụ nchekwa na ndị otu Shiite a na Abuja n'ụbọchị Sọnde. Ụfọdụ n'ime ha bụ ndị gwara ndị nta akụkọ okwu n'oge mpụgharị ahụ. Ndị ọrụ uwe ojii isi obodo a pụgharịkwara onye ọrụ agha aha ya bụ Navy aha ya bụ Abdulrashid Mohammed, onye a nwụchiri maka ebubo eboro ya na o gburu nnọọ nwa nwoke nke nnukwu onye isi ndị agha n'oge gara aga bụ Vice Admiral Ishaya I. Ibrahim. Onye kọmishọna ndị ọrụ uwe ojii Bennett Igwe onye kwupụtaranụ na onye a na-enyo enyo gburu Aminu Ibrahim ma zuru ụgbọala Prado SUV ya n'izuụka 2 gara aga. Dịka anyị ga-agakwa n'iru n'oge akụkọ ụwa, otu ụlọikpe ukwu etiti nke nọdụ n'isi obodo Abuja enyela nkwado n'arịrịọ nke ụlọ ọrụ nchekwa DIA na-arịọ ka ha tukpuo otu onye ASP ndị ọrụ uwe ojii na mmadụ 19 ndị ọzọ na nga n'abalị bụ nke ha ga-anọrụ mkpụrụ ụbọchị 30 n'ihi ebubo eboro ha n'aka ha dị n'omekome ịtọrọ mmadụ nakwa iyi ọha egwu. Ọkaikpe Peter Lifio bụ onye nyere nkwado n'arịrịọ ndị ọrụ nchekwa DIA ịtụkpu onye ASP ahụ na ndị ọzọ na-enyo enyo ka enwee ike mee nnyocha nke tọrọ atọ n'ebe ha nọ n'otu aka ndị a siri dịrị n'omekome niile a na-ebo ha ebubo ya. Onye ọrụ uwe ojii a ka nwụchiri n'ọnwa Juun n'afọ 2024 ma nọrọ n'ọgba ndị ọrụ nchekwa DIA kemgbe ahụ ka a na-ebo ya ebubo maka inyere ndị nnupụ isi otu oji egbe akpa ike Boko Haram nakwa ndị ọlụ ọgbalaga na ndị otu ISWAP na ihe niile ha na-eme n'iyi ọha egwu nakwa ụfọdụ akụkụ nke ala anyị Naịjirịa. Ọkaikpe Peter Lifio nyere nkwado nke nwụchi ahụ mgbe ọ na-enye nchaba ikpe n'akwụkwọ ikpe ewetara n'ihu ya site n'aka ndị ọrụ nchekwa DIA. Dịka anyị ka na-aga n'iru n'akụkọ, atụọla ụmụafọ Naịjirịa mmadụ 4 mkpọrọ maka ịkụ akụrakụ asambodo alụmdi na nwunye karịrị 2,000 were nye ihe
were nye ọnụọgụgụ mmadụ 2,000 maka ịbịa na mba UK n'ụzọ iwu na-akwadoghị. Amara Abraham Alede Olarotimi Onifade bụ onye gbara afọ 41 nakwa Abayomi Aderinshoye Shodipo onye gbara afọ 38, Moshimot Mojishola Gbademoshe onye gbara afọ 31 nakwa Dekule Kabir 50 onye gbara afọ 54 ikpe n'ụlọikpe Woolwich Crown nke dị na London. Ndị ọrụ na-ekwu na mmadụ 4 ndị a bụ akụkụ nke otu nhazi nke omekome ndị na-enye ụmụafọ Naịjirịa akwụkwọ ndị eji ebi na mba UK. A chọpụtara na ha na-enye akwụkwọ akọrọakọ asambodo alụmdi na nwunye nakwa akwụkwọ ndị ọzọ bụkwanụ ndị nke iwu na-akwadoghị na mbụ nke akọrọakọ ya bụ nke ha nyere ndị mmadụ iji nọgide na mba ahụ. Ka ọ dị ugbu a, anyị ga-azọpụta ụkwụ ọ bụrụ na anyị laghachite akụkọ sitere mba ofesi na ndị ọzọ bụ nke ga-abịara unu nọsie n'ike ndị ọma anyị hụrụ n'anya. Ugbu a ka anyị gaa n'akụkọ sitere na mba ofesi. Na njegharị nke a na-eme na mba Canada ka ọ dị ọtụtụ ụmụ akwụkwọ ndị si mba ndị ọzọ na-agụ akwụkwọ na mba Canada sonyere maka ịgba ụkwụ gbagide ụkpụrụ ọhụrụ nke wepụtara n'ebe o mekọtara ịbata na mba ahụ nakwa iyi ihe egwu nyere ọdịnihu ha na mba ahụ. Onye Prime Minister mba Canada Justin Trudeau ewepụtala ụkpụrụ dị iche iche bụ nke ewepụtara nke ọhụrụ a nke nwere ike ime ka ụmụ akwụkwọ ọnụọgụgụ ha ruru 70,000 bụ ndị si na mba ndị ọzọ nke gụnyere ụmụafọ Naịjirịa bụrụ ndị nwere ike ịtụlata. Nke a bụ nke palitere isi dịka esemokwu a bidoro nnọọ n'afọ 2021 mgbe gọọmenti mba Canada kagburu atụmatụ ikwe ka ụmụ akwụkwọ gụchara akwụkwọ na mba ahụ bụrụ ndị ga-aga n'iru n'iweta ọrụ na mba ahụ. Iji gbatịkwuo nsogbu a, gọọmenti mba Canada gara n'iru tụpụta ụkpụrụ nke metụtara nwetụtụ aka n'inye ụmụ akwụkwọ visa maka ịbata na mba ahụ ịgụ akwụkwọ. Ugbu a ka anyị zọbọkwụ na azụmahịa. Onye Executive Director nke ụlọọrụ na-ahụ maka nkwalite mbupụ ngwaahịa site n'ala anyị Naịjirịa bụ ụlọọrụ NEPC aha ya bụ Nonye Ayeni agbakọtachala ngwaahịa ndị ebupụrụ site n'ala anyị n'ọkara afọ nke mbụ nke afọ 2024 bụ nke ruru n'ọnụego ijeri $2.7 bụ nke gosipụtara mgbago pasentị 2.6 na mgbakọta nke ọkara afọ nke afọ 2023. Ayeni bụ onye mere ka amata ma gosipụta ka o siri gaa n'ọgbakọ nke mere na Abuja kọwara na ngwaahịa ọnụọgụgụ ya dị naira 211 ka ebupụrụ n'oge a. O kwuru na ngwaahịa ndị nke na-apụ apụ n'ala anyị gụnyere koko, agwa, sesem, ebe o mere ka amata na mba 3 ndị ebugasịrị ngwaahịa ndị a si ala anyị Naịjirịa pụgụnyere mba Malaysia, mba Netherlands nakwa nke Brazil. Ngụkọta ọhụrụ nke nwere site n'aka ụlọọrụ na-ahụ maka mgbakọ na mwepụ bụ ụlọọrụ MBS gosipụtara na ngwaahịa ndị sitere n'ọrụ ubi n'ala anyị Naịjirịa bụ nke gbagoro na pasentị 123. Ugbu a ka anyị gaa n'akụkọ sitere n'ama egwuregwu. Otu egwu bọọlụ Chelsea n'ikpeazụ emeela ka ọ pụta ihe maka ọchịchị obi ha ịzụbata Victor Osimhen n'otu egwu bọọlụ ha ka ọtụtụ ọnwa na-agasịala. Onye a na-agbara otu egwu bọọlụ Napoli na-atụ anya na otu egwu bọọlụ Chelsea ga-abịa ịzụrụ ya dịka onye ọkachamara n'ebe o mekọtara nrepụ na nzụpụta ndị ọgba bọọlụ Gianluca Di Marzio siri kwuo. Otu Chelsea ezipụtala mmasị ha ugbu a n'ụzọ kwesịrị ekwesị site n'aka Roberto Calenda, onye ọ dị n'aka maka usoro ịzụrụ nwa amadi a, ebe a na-ele anya na a ga-ebido mkparịta ụka n'etiti otu egwu bọọlụ Napoli nakwa nke Chelsea.
Osimhen bụ onye na-agwala otu egwu bọọlụ Napoli maka ọchịchọ obi ya isi n'otu egwu bọọlụ a pụọ, bụ onye ga-aga n'ihu ịnọgide rukwa mgbe ndị otu egwuregwu bọọlụ abụọ ndị a ga-enwe mkparịta ụka tupu abalị 31 ọnwa Ọgọst a na-eru, bụkwa n'ụbọchị ikpeazụ a ga-enwe ọnọdụ maka nzụbata nakwa nrepụ ndị ọgba bọọlụ. Ndị ọma m ozuola ma gbacha n'oge akụkọ ụwa bụ nke siri na Enyimba TV nke dị n'ala Aba steeti Abịa. Ma tupu m na-azọpụ ụkwụ n'ọgbọ, gerekwanụ isiokwu ndị ahụ gbara anyị ọkpụrụkpụ n'oge akụkọ nke taa. Anyị mere ka ịghọta na gọvanọ Oti agbapela ọrụ n'okporo ụzọ si Ọhafịa were gawa Arụchukwu dịka omeiwu Ọji Ụzọ Kalụ na-ekwenyeghị n'oge ọrụ ahụ ga-ewe. Anyị mekwara ka ịmata na ndị ahịa akara ekwentị nwere site ugbu a ruo abalị 14 nke ọnwa Septemba mbirimbi ijikọta akara ekwentị nakwa akara nke NIN. Anyị gakwara n'iru mee ka ịmata na onye isi ala Tinubu ga-echere ụkpụrụ ahụ nke bụ ahụ ihe ọjọọ aka na-ekpuchighị ọnụ n'ụzọ ọbụla n'ihu nnukwu ụlọ nzukọ omeiwu nke ala anyị Naịjirịa. Ndị ọma m, ebe a ka anyị ga-awụsa ọwa n'ebe o mekọtara akụkọ ụwa nke siri na Enyimba TV nke dị n'ala Aba steeti Abịa. Dịka m na-asị, unu agbalịala ọfụma maka ị na ebe ahụ maka iri anyị na nke taa, na-asị na onye ahụrụ taa na aga ahụkwa ya echi. Onye wetara na akọ bụ m Ogechi Nwachukwu Ụzọma. Dịka m na-asị, nwa mmụọ emegbula nwa mmadụ, ma nwa mmadụ emegbula nwa mmụọ. Ugobere egbebere nke si ibe ya ebela ka nkụkwa ya. Daalụnụ ndị ọma m.